Can you ever remind the name I get sent? Like remind them of your dream. He go be those love and law. Over the no you go get a football woman a village. He got on a township in a village. Now go on Wagabe and a wee babugombo. He can say bypass a combo pemper. Open a be across this video. Man or below a coincidence. No question, any reason to fear. Because Bambo, open up from Facebook, Bambo phone in a full eye, Mr. Esco dead. Open from TikTok, Papa number phone in a full eye, Mr. Esco dead. Open YouTube, you subscribe, ban your notification button. So that once I post to you, one this guy watch ya. Can you full eye, can you check one the video, can you with more people on it? Dalo. You never walk in a new bicycle lab. You can say not in a village, you never walk in. No, before now alone awful. All those things are not a bad dream, but it's just like a setback, a reminder of normally be was lime. Normally be was lime in a mero. Ana choke ako wala gengi jaki menya biva. Nobulu ni menya biva. Niba vi na bela lele na cho na nya biva ke lugaka. I don't know if you are understanding me in this point. I don't know if you are getting my point. Obu mbabu ki ebido na nlo. Mbacho listen the reminder. Iga no na nlo bo mo gabe na awu dala. Iga no na nlo bo mo gabe potalo dala. Iga no na nlo bo mo gabe na ekejuna. Iga no na nlo bo mo gabe na ebu azu. Ega no na lobo nwoke bi na-egwu mmiri. Mgbe ọ bụ na ịlọwala ụdị nla ịma na-ese ndịbego gị a reminder na onwere ibe ikwesịrị iweta, na onwere ibe kwesịrị ịbatali gị, na onwere something dị na kala aka gị elugolu time ị ga-eji wee ripia. Mana mgbe esi m jidelu gị ego na mgbe ego onunwa dị m mkpa dị gị mkpa na ị abịa n'alụ m ya, ọ bụ na ego a adịbara gị mkpa bịa bịa gwa m sị m mmiri ego adịgo m mkpa nyezie m ego nye gị mmanye gị ego a ọgbasị ka ọ bụ eziokwu. Ọ bụ na ị nyere m ego sị m jidelu gị, ọ bụ na ị nye m eneten sị m jidelu gị na mgbe ọbụla ọ ji wee dị gị mkpa ka ị bịa bịa n'alụ m ya, ọ bụ na ị bịara bịa na m nya bụ ibe sị m ibe anụnwa na ọ dịgokwana gị mkpa mụ biko mụ nyegodu gị ya. Ọ bụ na ngụnwa a sị gị jidere m ego a na ọ bụ na ọ dị m mkpa na m ya bịa bịa n'alụ gị ya, i wee nọdụ for so many years jide dị ego. Ọ bụ na m abịara bịa sị gị nyegodu m ego a na m enidi gị ya, ị ga-enye m ya ka ị were bankị m alụ gị atụ. Iwere ego gị jee tinye na bank, iwere ego tinye na bank si na ị ga-eyuzu ego a na 2025 na March. Ọ bụ na o ruo March ya bụ